So, my beautiful people, I thank you for clicking. This is the video that I was talking about. Previous video I spoke on the fire outbreak. It's becoming too much. This one happened yesterday, being 30th May 2021 on Sunday. While people were at home, they put fire in their shops. And this is too bad. It is now happening often. I think, like I said in my previous video, this is the fifth one that I have counted, and it has been happening. This one is happening in Lagos often, and it has happened before. In it has been also happening repeatedly in the north. Some of these villages, they will just wake up. Most of them, there was no news on them, and so I used to hear it. And this Lagos one, there are video for them, so I'm providing you these videos for you to see the intensity of the fire. Their shops were all gone. So though it will be in Igbo language, the narration took place or happens in Igbo. At the end of the video, stay tuned. At the end of the video, I will tell you how and what the conversation, and so on. So you just listen. Bunyoma, Jewun, Daliki Sonarai, na BBC Igbo Service. Eba no na Odahia Ladipo. Eba na-ere ngwa moto na ahụ moto. Imeji mara ndị Igbo wee ịzụ ahịa ile anya ọtụtụ ndị ya metụtara bụ ndị Igbo. Ọkụ bidoro gbawa ebe anụnwa n'ụtụtụ taa. So dịka anọkwara ndị na-azụ ahịa bịa ga-akọwara anyị otu ya bụ ọkụ si bido, ihe o mefuru ha na ihe a na-atụkwa anya. Onye anyị nọ n'ụwa bụ naanị kwuru ike ịkọwara Igbo onye Igbo biko. Aha m bụ Anthony Ajirichukwu, former chairman Northern Traders Association. Apụtara m ebe ahụ na 6 this morning. So na-eme one or two things na my house before I go service na church. So one of my task force member, that is task force chairman, bọm si na plaza ya na-agba ọkụ n'ime Ladipo Lagos. So I'm not there. You can't go too much. You didn't matter. You know one and 80. So I got to the plaza. You could too much. Don't believe it. I want you to chop here. No without anything. In a point, I got everywhere. Body. Even I junk. You know that. But that's it. You can offer over. Maybe someone and the mother. Even more with chairman, if I catch up from the one 2 shots, my uncle about everything. Mama ebe ndị buy the video. Ụfọdụ Jumuna, ụfọdụ Jumuna, ụfọdụ Jumuna, ụfọdụ kaji ofu. Mama otu a ga-esi wee bido again. Wee bido na-enye ụmụazị ndị ma na-akwụgasị ụgwọ school fees. So ya bụ ihe gbamgharị, yọọ agbamọkụ a, mama ebe o si bịa. Ndị mmetiri oge m bịa, security ndị mmetiri oge m bịa, si na ha ma otu dị ọkụ si wee bido. Na ha amaghị ebe o si wee bido. So, ọ gbara onye ọbụla gharị ilegharịzi anya hụ na ngwa ha dị mmadụ gwụrụ agwụ. Enwe onye ji ihe wepụwa n'ime plaza. So a na-ayọ ndị Igbo, ndị gọvanọs, ndị sineti, ndị House of Assembly ka ha nwee ike gbatara ya ọsọ enyemaka na ndị Igbo na-ata afụ n'obodo a. Ị na-anya ụfọdụ ebe dị iche iche ndị Igbo na-azụ ahịa na-agbakarị ọkụ. Mana nke ahụ nke bekwara mmetụta ya n'ụbọchị nke tata. So a na-ayọ ndị Igbo, ọnụ na-ekwuru Igbo, na ndị na-achị n'ala Igbo, ndị gọvanọs ka ha nwee ike gbatara ya ọsọ enyemaka. Ekwuo okwu ego ọkụ gbara hie, individual agakwụ ya. So gọọmenti onye ga-enyere ya nwee ike iji nyere anyị aka ka people wee nwee ike survive ọ. So nwee ebe adọbara ego ha ga-eweta ego wee start again. Onye ka ndị West ngwata ihe mere metụtara ụmụnne anyị. Ọnwa otu a ga-esi kpatara ya ọsọ enyemaka.
agbatara ya ọsọ enyemaka ka ụmụnne anyị nwee ike bidokwa ụwa n'isi maka ibido ụwa n'isi ka ọ wụ nwa ndị enweghị ego na bank nwa ndị enweghị ngwa ahịa ebe ọzọ so dịka ndị dị otu ahụ kedu otu ha ga-esi wee bido mana ọ na ndị Igbo nyere anyị aka agbatara ya ọsọ enyemaka a ga-afụkwa otu a ga-esi wee bido. Ndewo biko onye isi kedu ihe a na-erekarị ebe a kedu ihe eji ebe a mara ihe a na-erekarị ihe eji mara ebe a wụ ọkụ moto fi ihe na-ere other things but ihe eji mara ebe a wụ ọkụ moto bọmba radiator ofu onye na-ere injin onye nke ọzọ na-ere underneath mana ihe m ji wee mara aza ahụ ọkụ moto na bọmba na front grill na radiator na ihe n'ezie anyị ga-ahụ ihe ndị ha gwụrụ agwụ ma ọ nwere ya na-egosi mmadụ ị ga-esi igwe onyonyo ma na everything gwụrụ agwụ ihe niile dị na ya gwụrụ agwụ ụfọdụ na ya ebe o nweghị gwara onye ga-asị bịa ndo dịka na o metụrụ onye ọbụla. so o nweghị mebi ihe na-abụ ọkụ a na-ere ebe a nwere ihe na-abụ ọkụ a na-ere ebe a ya nwụ ihe dịka ọkụ eletrik mana onwe onye ga-akọwawu nduto na o bidoro mgbe ndị mmadụ nọzi na be ha ụfọdụ jego chọọchị ụfọdụ na-akwado agwara ntụ ma na-akwado mgbe akpọrọ na ụdị ha na-eme ụdịka ihe dị otu a na-eme so onwe onye ga-akọwawu ihe tinyere dị ọkụ kama na otu anyị si bịa ka anyị fụrụ ka anyị na-akọwara gị ugbu a. biko nke ịgwa ndị Igbo onye wọzọ aha gị ọzọ biko. Ee, aha m wụ Anthony Adelechukwu nke eji America wee mara ọmụọ chairman Lowland Traders Association na Ladipo Lagos. Ụmụ Igbo ụnụ ahụla anya dịka nsikwo na mbụ ebe anyị nọ bụ Ladipo ebe a na-ere ahụ moto ọkacha ebe a na-ere ọkụ moto na ihe ndị ọzọ. Ọkụ bido gbawa n'ụtụtụ taa ọ nweghị ma etu ya bụ ọkụ si bido ọ nweghị ma isi ọ nweghị ma ọ dị ya mana ile anyị ga-ahụ na ọtụtụ ụlọ ahịa ndị mmadụ gbara ọkụ. Anyị ga-arute nso ka ịhụ na eche m na ọ nwere ihe ha wepụtara n'ime ụlọ ahịa ha. Ilekwa ya n'ala ị ga-ahụ ngwa ndị mmadụ ilekwa ya ahụ na anwụrụ ọkụ ka na-apụta. Dịka a sị kọwaa ndị mmenye ọkụ bịakwara nke Lagos steeti ka nyere aka wee menye ya bụ ọkụ. Nna anyị ndewo biko onye nkwu ịgwa ndị Igbo onye Igbo ị na-eme gị n'ebe a biko ị nwere ịkọwa tụtụ ndị Igbo ihe mere ebe a ma onye ma maka ihe mere ebe a ma tupu anyị eruo anyị nwanyere aka pụọ ndị mmiri ọkụ na-arabụ ndị fire service ha bịakwara ọkwa ike ha nyekwara aka bụ ngwa dị ọkụ ha zakwara anyị mana ha mee ihe niile ọga n'anya mana ngwa ahịa gbapụsịrị agbapụta ekwu ngwa ahịa gbapụsịrị ebe a ga na-egburu going to 5 billion naira. So mgbe na-asị biko ndị Igbo niile ebe nyere anyị aka ụmụazị n'osi ebe agụ ga na-agụwapụ n'echi ka a ghara ịtara n'ihe ọjọọ mgbe na-ayọ ndị na-achị anyị ndị gọvanọ nọ na mba isti anyị ndị gọvanọ Imo steeti, Anambra steeti, gọvanọ Enugu, Calabar, Abonyi biko ka ha nyere anyị aka. 5 billion naira bụ obere ego ọ karịrị mana estimate 5 billion naira estimate na-eme so wee na-ayọ bụ na ga-enye nwere anyị aka ịfụ na anyị nwere solve this matter so ọ bụrụ obere ihe. Many people ọtụtụ ndị si ebe a enyewo ha nri ụfọdụ bụ daily business ka ha na-eme bụsọ ha pụtara aka iwude nri ma ruo kịta na anyị ma ya ga-eme echi so anyị na-ayọ ndị ọhanaeze ndị Igbo niile n'ebe dị iche iche ga nyere aka. Igbo na n'anya Igbo sikwa ọmịrịbe nwanne agbala ọsọ ka anyị garute nso hụ ụfọdụ ọdọ ahịa ya bụ ọkụ gbara. Na ahụla anya ya eche m na ọ nwere ihe onye anụ zọpụtara na ụlọ ya ihe niile gbatọọ ka wụrụ nke bekee na-akpọ radiator nke na-ajụ injin moto oyi ọ gbakwara ọkụ
How about that here? I have one corner. Where is it? Eba na-eri ya. Ọ gbakwara gbasọ. Come here, come on. Can you have one? I didn't know. They told me about around after that our land is gone. I went there. Ndị ọma onye na-esonye anyị nchekwa ebe nọ bụ na BBC Igbo Service. Ebe a n'ugbu a bụ ahịa Ladipo Market nke dị na Lagos. Ebe a na-ere ahụ moto na akụrụngwa moto, ọkachasị ọkụ moto na ihe ndị ọzọ. A na-akọwa na ebe a bara ọkụ n'isi ụtụtụ. Ọ gbara ihe niile, gbarie ihe niile. Amaghị otu ya bụ ọkụ si bido, ma ọ gbara agba ka ọ mụnyere amụnye, ma ọ ghọọ ihe ma. Ka ọkwa ọda ahịa mmadụ ga-ahụ na ọ gbara gbari agbari. Kwa ngwa ahịa ọkụ gbara. Nke a wụrụ injin moto. Ị mara ego ole ọ na-ada n'ahịa ọ gbakwara ọkụ gbatọ agbatọ. Onwe obi dị mma. Onwe onye na-achị. Mmadụ na-eru uju. Ebe a ka ọtụtụ ndị si eweta ego ha ji elede ezinụlọ ha anya. Anyị ekwu n'okwu, ụmụ Igbo, ndewo. Ihe mere ebe a dịka bụ echitebe emere ebe a. Mana anyị na-ha na-everything over to God. Anyị na-ayọkwa ụmụ Igbo niile ebe na-ete ha na-anọ na abịa enyela anyị aka because emewe estimate gbara ọkụ ebe a is roughly 5 billion. Motor spare parts is very costly. What does they go like that? Car, okay, ya na-ele ọka 30,000 naira. They take around almost 300 pieces. What? I need to say by just take one much. You are not panicking even at this point. I had a phone. I cannot put your choice on now, but we are bleeding. And all over Nigeria, especially in the Igbo in Wolonu. I've been in Layaka. Put that now, about a loss in the matter. You are in the family. So now, all of them. Apa much to be easy. I'm more in the state. Try. Mmadụ niile nọ n'akwa anyị ma ndị na-ekwu na ma ndị bidoro ahịa ndị gbachara bụ ibido ahịa shọpụ ha gbakwara ọkụ. Igbo si ọnụrụbe nwanne na-agba n'ọsọ.
This particular shop in Abuja, this shop in here, is one of the shops open for motor spare part in Nigeria. You can't get it anywhere. This particular shop over here, then this one is one of the shops that in Central and West Africa, if you couldn't find a spare part in this particular shop, then have to order it in Dubai. For now, you look at the condition of the shop. This shop houses at least 3,000 pieces of lights, and each one of that lights are nearly at least 50,000. So, and they have daily business. Ever going and have to pass what is the condition of the shop? I know it's in the government, especially the state government. That's your name. Ebe nọ bụ na BBC Igbo Service anyị na-ewetara gị otu ọkụ si gbaa ọdọ ahịa ndị mmadụ na Ladipo Market nke dị na Lagos steeti. Ka si kwuo na mgbe anya gbasara ahịa ọ ndị Igbo ka eji amara, ndị ihe ha kacha metụ bụkwa ndị Igbo. Daalụ nụ, ndewonu. Unu afugonian. Now, in trying to translate the whole thing, or in summary, the whole thing happens that they are trying to mention approximate 20-something billion. Some said 5 billion, some say 20-something. So, you see, the money invested in this shop, the money worth of the market in this shop worth a lot. And you see, this plaza seems like the whole fire happened only in this big plaza. The upstairs, the buildings there, the shops there on top of the plaza, completely the wall. In fact, the fire really dealt with the whole stuff. So now it means probably it's owned by an Igbo person. And one thing is that if your property caught fire like this, you loses it. You will rebuy that land again. You will rebuy it before you rebuild it. This is one thing that I have seen in Lagos or in so many areas where you buy property. If something happens like this, you lose the ownership of either the land and the building. It's not that you will just rebuild it, but you loses the land and everything, and so you are gonna regain the ownership from fresh. So all I'm trying to say is that here is the evidence of the last video that I did. Pray for our brothers and wish them well, and may they find favor to recover from this. Another thing I want to say is create alertness. Share this video to some of our beloved ones, because this thing happened while they are in the church. So fire outbreak occurred and took place and destroy all the shops. So let's create alertness. Let people who don't know about this come to understand that fire can happen anywhere, and probably they are targeting some group of people. So if you have shop, wherever you think you are staying, if you have shop, be at alert. If you can wire a security kind of a thing, put it on. Have a meeting. Let you guys come together and put a certain law that will tighten up the security system in that shop or in that plaza. That is just the reason why I'm reading this news, and to alert our people. Be aware that anything can happen. Anything can happen this time. You know. Na ndị banye ọgwụ ka ọra m n'ọnụ. Unu mụrụ anya. Ndonu ndị o metụrụ. Bikonu. Take heart and don't give up. Continue your effort and double your struggle, and I know that our God will see you through. Ndị Igbo, jisie n'ike, ike agwụ n'unu.
Unada number. God is behind you guys. In Jesus' name, amen. Let me even show you guys a few comments from here. People, because this, like I told you, people, is from what do you call it? Is from BBC News, and some of them are really feeling the situation. Some say, I am crying. God bless and comfort them and provide for them. Why are we hated so much in this country? How will they start life again? You see, these are some of the comments from our fellow Igbos or Nigerians. So let me just read one or a few of them. Make una get ready for Alaba International Market. Tom. Okay, make una get ready for Alaba International Market Tom. This is the secret agenda of the anti-Igbos. Tell Alaba people to get ready and be watchful over Alaba. So these ones are just telling you this same thing that I'm trying to say. That probably these guys will not stop here. So guys, where you guys were told how many times will something do you before you get sense? You know, sorry, everyone that it's attached, God will open a door of favor to you all in Jesus' name. Amen. I saw flame of fire going up when I went to cut my hair this morning, but never knew it was shop that was burning. I am so sorry, brothers. Nnamdi Kanu told them, but nobody believed. They would have gathered themselves and put security there. So painful. You see, that is the similar thing that I was saying. To strengthen the security system of every plaza that you guys are staying, that will be one of the best alternative. Start taking more of your goods to warehouse. Just leave few for sampling. This place is what do you call it? It's a plaza. And even if you think of warehouse, in other words, you are trying to. Some of them are just petty traders. Some of them have no much resources. So plazas normally will have everything in the shop, and even the warehouse can as well be burnt. They can as well burn it up. It's not about taking it to plaza. You know, Mazi Nnamdi Kanu warns you about this. Why must it be Igbo shops, Igbo Peoples Shop all the time? At this difficult time in Nigeria. Now, wow. So, there is too many comments to read. I'm sorry. There is too many comments to read. But all the same, I leave you to search it out and read them for yourself. But it's touching. I'm doing this news so that we create alertness to each other. The most important thing here is that it has started. It has been, but it has increased. Nowadays, this thing has become, it's no more a coincidence. It's a kind of a setup movement. So let's be at alert, arrange ourselves, gather more security, and make it more difficult for people to, especially weekends, because this is the normal time for these people to operate. May God see us through in Jesus' name. Amen.